Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, one more go if Eze-Ana to Benorifte, Mobby Katubo, Abamoni St. George and Ugochi to Ordinary Temple. And in our Papa family, who was all of Modi teacher. Abukas Modi St. George, Northern Restoration Evangelical Mission. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. No more start, I don't go one case. You show why you will be able. Abstinence is the key. Nso Bu Ndu. Now before I give you, if you have tata book, I call while again Nso Bu Ndu. Now abstinence is the key. No get what you hear now so. Yes. Okay, what it is here now, so no more they are so a man unable everything goes. And by so doing, you will not be able to become a better human being. And with loss in creation. That is what I'm saying. Etuages were to get a when you are so. Nehi game, go where the game, Manehi, Ezel, go where the game. Etua according and do a be. As no your kuchi, as no your meuchi. Over freedom, any like you a week or choose you. Man, not saying one where the milly hap walk. So, already won't than an Igbo. I want to address any seekers only. Already won't than an Igbo, money one also. A man equals he came very gabre. Egare observe also chiggy. Yes, very important. Yes, already won't have all observe also chiggy. Observe what you will go. Then observe what also Dibia. Even though you have all Dibia in office, Nkegi Kanjo. Makan also say Tai, I may observe. Yes, I will watch what you also eating kitchen chozo. Let one look at that ear of such. Observe also Ozonchi. Observe also Abu. Observe also Dibia. Abro de ida son the work he gets garden. Okay, ma affect your spiritual life. Okay, make why you affect your health life. Take it or leave it. But before I come on you, here was the name of the month of June. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier, and all of my and Chura temple. This is to go the church and is in the friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu aka get chuguda aja we ro no basi pass nko onwa. I just chanya baja nchikotia Sunday so na nya baja ge nwota nchikotia na WhatsApp numbers ha. As you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. Maka no draw necessary obri hide makebia. So man over the interested issue in that group ritual, he gave me a chat him na WhatsApp forward all your 3 prayer requests. Then make token donation to the account number. Chat them na WhatsApp and one other details we need from you in order to book you. Now let's dive into today's lecture proper. The topic of today is abstinence is the key. Nso Bu Ndu. When I check all again, now our rules and regulation in creation. And the universal laws that governs the universe. So everything is all about law. Without law, again, lawlessness. And the above the law on our body meuchie. Can make all do anyana of ma. Chukwu kerowa. After kokechalo. All your manuals. Nka compress into 10 commandments. But let me warn you. Remember, 10 commandments is not Iwundoka. No. 10 commandments has been there from creation. And when you want your swan, that you want one way biendo, Ogonogo na lanke Chineke nyaro ono ga sonso. Kana we ga de hu noko. Kana we ga de juwu noyi. O sonso na ana we toru ute. You will inherit here
all the goodies of life nke ana na-eweta ihe akọrọ n'ubi ihe akọrọ na ana ewe ike mee mana gị na nọ at war, you are not at peace with your ana. A matter that your land will be cost and I am even the pressure cars can well here I ma when I'm married they can name even for you to enjoy the car you bought with your money, you need to understudy the car manual. Over some certain things you neglect concerning that particular car maintenance in Anya. I can tell you need to face some challenges because you need neglecting the natural laws the car manufacturer did for you to observe in order to enjoy that particular car. To ebe ọ na-ekeri ihe ma ọ wee mepụtara ihe a ga-enwerịrị the rules, do's and don'ts. So mgbe Chukwuoke kere mmadụ ka o kere nsọ wee nye mmadụ mana ajụjụ wee bụrụ gị nwe onye ọma na-ege m ntị ị na-asọkwa nsọ. Ndị nna anyị ha na amamihe anyị ndị wisdom wee kwụsị na nsọ bụ ndụ. So ọ bụrụ na ị chọrọ ibi ndụ na ndị dị ndụ ị ga-adịrịrị ịda asọ nsọ. Fast from sin. And what is sin? Before I forget, what is sin? Sin simple means simple instruction neglected. Sin is S-I-N, right? Sin simple means simple instruction neglected. So Chukwuoke in his infinite mercy after creating the entire universe, he gave instructions. And those instructions are divided into 10. Number 1 and number 3 is how he concerns him as the creator and as unmovable mover of the entire universe. Yes, but from the 4th commandment to the last one, to the 10th one, is all about what we human beings must observe in order to live in harmony with our fellow human being, in order to not to put ourselves into problems or challenges of life. So it's very important. If you want to change whatever that is happening to you right now, you can't continue doing things over and over 10, the same 10, and expect different results. If you don't like what is happening to you right now, begin to change. And with the principles that governs this universe, it must key into it. In the previous lectures, I have told you the importance of Nso. What the name with natural laws. Now, I will you need to observe it. Give good mother. Give Zunori. Give to Nawunya Madi Beg. Give me the hope that you will quaff over. And so on and so forth. Now about the summary of the Nso. All the Nso is embedded in the 10 commandments. So Nso is the manual. Agwaromono. Then were the laws in creation, many laws. And were the laws of attraction. Laws of homogeneous species. Laws of sowing and reaping. Meaning, Galatians 6:7 and their quote, God can never be mocked. Whatever you sow, so shall you reap. So on the bonnet, you see no Puronia Kurukoga. No Baranqua host in Guadabiariolo. So whatever that is happening to you right now as we speak is what you invited to yourself. And there is a way out, you can avert them. All those problems people are facing now is man-made. I'm going to get Nso Bu Ndu. Ọ na ịchọrọ ịdị ndụ o nwere ụfọdụ ihe ị ga na-asọ bidoro ihe ị na-eri n'ọnụ ị ma na-eri ihe ọbụla ekpota agwụ ihe ọbụla asị na na-erikwa eri n'ọnụ iri ihe ị ga-ajụ ụmụ kere nsọchi gị enwere simple things ma akọwara gị ihe dị ma nsọchi gị ịgbara ihe ahụ ọ na-abụ mmadụ irie ọ ma adịghị mmadụ ahụ iri ya hello and ihe mmadụ riri n'ọnụ anya emelụ gị mana ihe si n'ime ga-apụta. So ihe ahụ iri n'ọnụ kedu ihe ọ na-result n'ime gị kedu ihe ọ na-eme ka iri ya atịa. Ọ nwere ndị na-abụ ha ṅụọ mmanya ha ṅụcha mmanya
result effect bụ na ha ga-ebido misbehave. Ọkwa kolo na-ewi onwe ndị na-eji egolo ka ihe na-akpa ma tramadol ma mkpụrụ mmiri and rest of them. Ha ṅụsịa, you will see the result effect, because ihe ọbụla nwere any action gets equal reaction. Therefore, you are forbidden for eating those things. Ịma na ụfọdụ ụmụ nwaanyị na-esezi ma Igbo na ị na-eri those things, ịma na irisia ya omee gị ị na-eme ihe kwesịrị isi wee mee. Ịgbara na ọ dọrọ gị mma n'ahụ, ịgbara na ịkpọchie ntị mee ihe a ọnwa kpọchie ntị gbuo gị, ị maara onwe gị, ịgbara those things ọ na-abụ irie mana akpịrị ogologo a na-ekwe gị to avoid them. Ihe ndị ahụ ị na-eri maka ịmara ihe gburu chi gị n'ụwa mbụ ya. Di gị chi gị n'ụwa mbụ ya nwere ike nwee ogologo akpịrị, ọ bụrụ mmanya ka eji wee gbuo wee si na mbụ ọdị ya abịa na onweghị ihe ya ji mmanya eme. Ọ nwere ike dị ka wute atụ mmanya na ịma adị ndụ. Abụ ndị bịa, but I don't take mmanya. Yes, I don't take mmanya. Mmanya ọ na-eme ụjọ si metụ niile. And it does not stop you from everything is habit, you form yourself. And the money had drug man, why taking it? So you must observe also chigi. Chigi bo hendia, primary system mark one of us chigi. Those things on our doors all year, or they have manahiri who reatia, those chigi. I was a rich also de Kamua. Emadugon Sago to go posse, and a sagile. He avoid Macando, Macanodo and our sons on our dogondo. Then you want to work cause us able, you never have so only able now. I want to sago again. I want to sago again. For that way, sago, for that way you wow. He will not take do advantage of one year, Garana, kidnap Tiabo, Kisoyando. Macanema Kita, not all Panya by noon. Onwere ụfọdụ ihe ndị ga-asọ iburu dibịa, enwere ụfọdụ ihe ga-azọ ịzọta ndụ first. Ọnya ka ndị ekwu okwu gbasara ndị mmadụ ihe gba importance of ịgba ọsọ agwụ. Ndị nna ha mere dibịa jedoro nna ha n'ime dibịa, mgbe anyị na-ekota akpa dibịa si uye weta mgbọrọgwụ nka, si weta nka na-etu aka esi ebi ọsọ agwụ gị na. Mana ọ bụrụzie na ikwu ma ọnwa ibe gị ndị mere dibịa anọrọsi, onye kwesịrị ịnọchi anya jebe ụka dị afọ dibịa sichapụ na be nna gị, mana dibịa mara gị and chọrọ iru dibịa, jee n'aka dibịa ọzọ. Ihe a na-amụ ebe a mentorship, ihe a na-amụwụ ebe a ka onye anọ wee kụziere gị nsọ, ebe a ka ọ na-anọ wee sị gị ga-eme na nke a is forbidden, ga-eme na nke a gị mee nke a. And by observing nsọ ahụ ka ị ga-eji wee dị otu odi, by observing nsọ a ka ị ga-eji wee dị great, because ọ bụrụ na ị mara the do's and don'ts, ị ga na-run into problems. So gịnị ka m na-ekwu maka ya? Observe ihe bụ nsọ. Na calling ọ bụ na every from na calling nwere tense, rules and regulation. Yes, enwere terms and conditions every profession. Enwere ihe eji mara profession ọ bụla. Profession dibịa, the master of it all, bụ knowledge and ikwu eziokwu. Ọnya kpatara na ọ bụrụ na anyị nwapụsị a na-echi gị dibịa ụbọchị na-awa akpa aja, a na-asa gị ile na ị ga na-ekwu eziokwu mgbe dum. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na-enwelụ ihe eji malụ profession ọbụla. So ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ, mara ya na ọ bụrụ na ị chọrọ ịlaghachị n'ọrụ a, ịlụcha ya ka erute ezi afa nwee ogologo ndụ, ka ọ ghara ịbụrụ ịsụcha dibịa rụcha kọlịn gị, ịnaba Chukwu pịtị mpịa na-ekwe na be gị. Ị ga-enwerịrị nsọ agwụ, ị ga na-eme ọbụzabụ iwu agwụ, ị ga na-eme ọbụzabụ iwu dibịa gị, ị ga-enwe ihe ọbụzabụ iwu chi gị. Ọwụ na ichukwu ọzọ ị ga na-emekwu nke abụọ. Ọwụzie na iwu ofeke na ịbụrụ onye akpọrọ ọrụ, nsọ chi gị anyị na-eme ya. Malụkwa na ihe bụ na ịbụ onye gbara ọsọ agwa akụzielu ọfụma n'aka onye mmanụ. Never you take advantage of onye bịara ka ịzụọ ya ndụ. O nwere nke na-ewuziri ụdị ike ikpeazụ nwoke ma ọ bụ nwaanyị. Ịrụchalụ mmadụ ọrụ, ị na-achọ ka ị testi onye anwa, ị nwee carnal knowledge of the person. Who does that? Ihe niile so n'ihe ụfọdụ. O nwere ihe ọ ga-abụ ime mmụọ ahapụ gị, mmụọ ahapụzie gị, then ị chọbazie ọgwụ
ihe ejebutezie ka i wee lụwa ọrụ lụwazie ọjọbọ maka na mmụọ kpọrọ ọrụ have left you because na ịhapụgo nsọ nsọ a bụ ndụ nsọ a bụ an energizing force ga na-energize ya calling maka na onye hapụ ihe o ji ama mma ya alụọ imegido ha n'ihe ụmụ mmụọ ndị kpọrọ ọrụ gbakudoghị azụ ịnago ka na and in order to remain jeze gwọtazie ọgwụ tii lụbazie ọjọbọ gịnị ka m na-ekwu maka ya sọbakwa nsọ ma gụwa bụ ofeke ị ga na-asọkwa nsọ ị bụrụkwa ofeke nekwa nsọ ị ga-asọ ị ga-asọ nsọ chi gị ị ga-asọ nsọ ana akwụkwọ jeneral ị na-eje ka dibịa alụ ọrụ gị ọrụ ma ị na-eje edina nwunye mmadụ ị na-eje ka dibịa alụ ọrụ gị ọrụ ma ka spiritualist lụọ ọrụ gị ọrụ mana ị na-eje eme nsọ ana kedu ka ọrụ ga-esi ga ọ bụrụ na ọrụ ha gara ifesi isi na dibịa alụ ọrụ gị ọrụ kedu dibịa na-alụ gị ọrụ chukwu ka ọ bụ ihe ọ na-eme ewe to intercede on your case ọ bụgoro na ọsị amara ihe ọma meele gị ọ bụrụ na ị dụrọwo dị ọfụ amara ọmụ mmụọ na aja na imejọrọ ga-eje blọk ya si na ihe ọma ya emere gị maka n'ihi na idizabụrụ ya ka onye bụ mmadụ na-agbara onye yi akwa ọcha ka onye yi akwa ọcha na-agbara onye bụ mmadụ ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri chat me on WhatsApp 08057837672 or 08138243871. May the blessing of Chukwu Premier be with you all. May you be protected. May you be favored. Now and forevermore. Kamesiano, udo dịrị onye ọbụla.